Good afternoon to you. And MTN as an organization is an organization that values culture. And you know, culture, they say, is the way of life of the people. And since we have been doing business in this community, we want to take the way of life of the people as ours. And one of our core values is relationship. And relationship is the only thing that takes people further from their goal or even meeting the goal. So on behalf of the organization, we say we are supporting the Ikeji Arochukwu with the sum of 1 million naira. So thank you very much. Okay, we also value leadership, and leadership is the first of our core value. And we are also paying a courtesy visit to the king. And since you don't go to the king empty-handed, we're also visiting the king with a 2.5 kVA generator and a rechargeable fan. So thank you very much, and God bless. Igbo mmamano. Amana mmamano. Igbo mmamano. Biko ndị nzukọ ji ava Arochukwu eze arụ in council ma ndị nzukọ arụ wee na-anamasị ihe. Obi dị anyị ụtọ na anyị na-eme emume eji wee mara arụ ndị MTN wee sị ka wee bịa lọzikwa na obi dị ụtọ na ụmụ arụ na-etiriwo aka n'igwe. Anyị ji opụta wee na-asị ihe emeela igwe a inyere anyị ji ava kingdom wee na-anabasị ya. Anyị ga-eji wee mee ihe bara uru site na ugbu a ka otuto dịrị nke Chineke ka ngọzitere anyị. Anyị ajụghị ohere a wee na-asị ndị arụ ihe abụla na ọkwa ndị MTN ziri anyị ikpe ya nye anyị igwe na-enye ọkụ ijisi ike gbaa mbọ mee na igwe iji ekwu okwu nọ akara ndị MTN bụ ihe dị n'ime ya. Nke anyị nke m ojikwa ọnwoke ndị MTN 0803. So biko ana m arị a sị na onye kere Sọnị ekele ya.